kacha Igbo niile, Igbo kacha mba niile, Igbo mara mma, Igbo pụtara ya apụta, Igbo kpọrọ akpọ, Igbo bụ egwu eji. Aha m ka bụ Chukwukaribia Nwachukwu Above ka eji mara m na mba niile gbara gburugburu. Anyị nọ na ụlọ ọrụ ndị C Divine Answers International Company Limited. Anyị aba n'ime ugbu a n'ụlọ ọrụ ndị C Divine Answers International Company Limited. Onye onyonyo ile anya ebe a niile ịhụ ihe dị iche n'egbe na egbe. Ndị ụlọ ọrụ C Divine International Company Limited ihe ejiri mara ha bara ụba, ihe ha na-eme dị ahụ, ihe ha na-eme buru ibu. C Divine International Company Limited dịka m gwara unu na mbụ na-ejiri ihe gbasara ngwaahịa ọkụ eletrik ụdị na ụdị wee mara ha, nke ha na-arụ na mba ofesi, rụsie ya ike wee buru ya lata n'obodo anyị bụ Nigeria. Na mbụ ile anya ebe a ị ga-ahụ eriri ọkụ, eriri eji adọ ọkụ n'ụlọ, eji awaya ọkụ n'ụlọ, ụdị dị iche iche a na-akpọ flexible wires. Enwekwara ha ụdị dị iche iche. Enwere ndị a na-akpọ single wires, ndị a na-eti na conduit eji adọ ọkụ. Ijerezie so m na-abịa ịfụ na enwere ụdị dị iche iche. C Divine na-ere knife switch, C Divine brand, ndị bụ ndị akpụke, ọ bụ ndị a na-eti ọgbọ ọkụ n'ụlọ. Asị gị bịa goro ọzọ. C Divine nwere ọtụtụ ahịa dị iche iche. Ile anya nke a, ihe a kpọrọ ya bụ Divine Kitchen. Divine Kitchen a bụ ihe gbasara kettle, ma ihe gbasara blender, ma pressing iron ụdị dị iche iche. Ile anya ịfụgasịa kebụl a na-akpọ flat cable, conduit boxes ụdị dị iche iche. Na ọ bụrụ na iso n'otu ndị na-azụ ahịa, ebe ọ bụla ị nọ na-azụ ahịa wee chọkwa ka iso n'otu onye ndị ga na-akpọsa ahịa a na-akpọ distributors, ịkpọọ ndị ụlọ ọrụ C Divine Answers. Ịbịa n'ụlọ ọrụ agwaghị ihe a na-ewepụ n'anụ were eri ya, wee bụrụ otu onye na ndị ga na mpaghara mba ọbụla ị nọ, iso na ndị ga na-eso na-agbasa ozi ma na-akpọsakwa ahịa ndị C Divine Answers. Ọ bụrụ na ị chọrọ ịnọ na be gị maọbụ ebe ọbụla ị nọ na Nigeria ma na mba Afrịka wee chọọ ka a na-eburu ahịa na-ebutere gị na be gị ma ọ n'ụlọ ọrụ gị kpọmkwem, n'ịghata ha afụfụ bịaba ọjọọ alaba maọbụ ụgbọelu maọbụ ụgbọala, ị kpọtụrụ ndị C Divine n'ụlọ ọrụ ha ma ọ kpọtụkwa ha n'ekwe akara ekwentị ha nke ha ga-enye gị ugbu a. Anyị na-esi n'ije na-abara n'ije. Ihe a ka bụ oge ndị ahịa n'isi mbido telivishọn. Aha m agbanwebeghị. Aka m bụ Above, Chukwukaribia Nwachukwu ka eji mara m.